ụmụnne m ọ na-enwekwarechi ọnwa nọ ọnụ nwanyị nwanyị mba nọ awụchashala nụ ee obi wa akpa onye ọbụla nya ka ya ka m gaa straight to the point. Anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon be m n'ekwentị wee kọsawara m ihe na-eribido na m were gbotowara ụmụnne na ụnụ ledele akụkọ enugbu etụgharịdele gwa ya what to do. Ya gara ihe osim na years back ka ya na nwoke ya na ya bi today wụkwanụ die wụkwanụ nna ụmụ ise ya mụrụ. Na years back ha matara mgbe ya nọ ha jọsụrụ mata ke nwoke ajọsụrụ duo ya ọhụrụ ọ gbachana boy eduo ya 3 months after eduru ya o bidekwara nke ya ya na ya gba jam. Ya na-erekwanụ nwa beti slippers after ya gachara secondary school pụta enweghị ego eji afọda ebidorewe ihe ndị ahụ agbalị ụkwụ ụmụ nwaanyị ma o ruru bango ma ụmụ ruru ihe a yoyo ihe ndị eji achọ mma ma ọla ntị ma gịnị na ọhịa na-ere ya na anọkwanụ na kọntena ọ ga-ekposara nwa ahịa na-erere me. Chineke ebuko ya na nwoke nọ ọnụ ya na ya bụ amata onwe ha bido echechewa bido hụ onwe ha n'anya ya hụ ya n'anya ọhụkwana ya n'anya na ha matara onwe ha na March o weta aka that year December ya ọ gwawa na ya ga like ka esoro ya laa ụmụnna ya side ha ga-agba Christmas ya sị ha no na mma ya na mpa ya jụọkwana ya gasị ya wụ onye ọ sị ya hapụrụ ya that one na ya nwere room na ọ ya ọ dị ọkpara na ya toro mmadụ 7 wee gwawa ya datịrị ya nwere room n'ụlọ ha nga ọ ga-anọ nga ọ ga-ehi awụ problem na mma ya awụghị a difficult woman na ka ha gawa mana ọ na mma ya ajụkwa na ya ma what to do. Ya soro ya gawa ya erutela na eme introduce papa ya jụwa esi jụwa ya nwasị nne ya onye ebe ya ekwu jụwa esi lekwanụ ihe na nwa ya nwoke emeke ya gwa esi na ha wụ friends na ya chọrọ ịla Christmas na side ha ọrịa wee sị na ya chọrọ ka ya soro ya lọta na side ke ha na ọ ihe mere na ya jiri ya na-eji soro ozi lowa mpa ya ele eme mmara na ndị mpa okwu ha okwu steji mgbe ụka na mma ya gara lo n'ihi na ọ nọghị mgbe ha bịara ọ lọtazie gụrụ nwa ya lewezie ya elewe mepesha mkpụrụ anya niile na-ele ya eyeball to eyeball na-ele ya jụọ anya ebe ihu na-abịa ụkwụ ya bido shekiwe ihu na-abịa ọ dịzi ka ala mepe ya dakpuru ya sị nụkwa ya nọ na ọhịa na ka echiche ịgbaga nwaanyị nọ ntara agụrụ ya chiwa shiri ịba nwa n'ime mmụlọ ga-agasị ngwa na ya nọrọ ọdụ ka ya meghe nri nya ha ya ga-awa m ofe gụpụta nnọọ ọtara pasịara ya na nwa nwoke ha eriwe eriwe ndị orijucha afọ ṅụọ mmiri obiọma akpa ya n'ihi na agụrụ ji ya ọ ya ka ya erichara n'ihi na ntara mma ke nwoke akpọwa ya si ya bịa na ya bụ nwere okwu ya sị ya gawanụ ga ịza ya rute ebe o kwere ga baịga ọ gwawa ya sị na o doro ya anya dasị na ajọsịrị duo nwa ya na-erubeghị 3 months ya si yes ma ọ gwawa ya na nwa ya nwoke ha na ọ dị ọkpara ya na ọ ya etochiri ụmụnne niile na ya amụọ nne ya after ya mụchara nwa ya nwoke na nwa arata ya ahụ na ya nọhara 5 years before mụchia ụmụnne ya na ọ bụrụ na ihe ya na nwa ya mege dabaga na ọ ya nwoke nwunye dị ọkpara ọkwa ya ma ya si yes ma nwaanyị agwawa ya na ya eji obi niile nabata ya na mmụọ ya lụrụ ahụ na ya mmụọ ya dị comfortable around her na ya nabatara ya na ọ dị highly welcome na ichere mgbe ha na-agachi na ya tritie nwa ya dịka di ya tritie nwa ya dịka onye nọ mmadụ na-ala ala obi na ha jikọ aka ọnụ bi udo na o mekwele nwa ya adọkara gbalaga na ya na ya abụọ build together n'ọnụ ihe a na-ekwu yes na die ụkwanụ nna ke nwoke ya na ya abụọ meke ihe ya abụọ matara nwa ha na nwata otu ugbe zatịla otu ugbe eri ya na die ya na nwa ya nwoke shi mana no age ya na die matara today ha nọ together n'ime ịhụnanya n'ọwa ịhụnanya ha ka ya chọrọ ka o ji bata n'ụlọ ya ọnụ ihe a na-ekwu yes ma kwacha ihe na ya ekele si ya nọ na ya ga-eji okwu ya mere okwu ọ sị oke o ruo n'abalị
chejielenu ya kpee sị mma ya ga-like ka ya na ya abụọ ihe ọgọwa sị na gịnị mere rum nwa ya nwoke na nwa ya nwoke na-ekwe ya na ya abụọ nwere rum ya na ya gwa ya sị mba mma no n'ọlụbe ya na ihe na ọwụ ụlọ nna ya na o kwesịghị ekwesị na ebe ya shi na o kwesịghị ekwesị na ọ dị wrong na ya gwara ya si ya bịakwa ya lota esorokwa ya laa ya na ya bụ akwa ha shi akwa bed na ya ha wụ no friends ọ sị ya no problem so na ya chọọ ya na ya ahie na ọlụbeghị ya ọkwụbe ụgwọ isi the woman achịwa so okay in that case ka ya ga-emejiere eru ụmụ nwa ya nwoke ka ọzọ ka ya hụ n'ụsọ ọ gaghị elu krismas ka ya emejiere eru ya ọ nọrọ ohi ebe ahụ ya si oke ma ọ ga nye eki ya gbagha ebe ahụ zachasịa clean echenji ebe spread buru akpa edosata side o weta aka n'ime abalị n'ime ekiti ime abalị nwa ya nwoke kedu ọkpara na ya na ya kwụrụ abịa na-akọrọ ya aka tamtam na dọ ya nụrụ ya kpamkpa nkịtị from ịkọta ntị ya ọkọchiweze ya ike na-akpa esi ya meghe n'ụzọ na enweghị ya chọrọ iwere enweghị ya chọrọ igwe ya gwa sọ ha bụga ihe a niile ọ na-agwa ya echi ọ na-asị ya na emeghe n'ụzọ na elekwa na ụdịka nọnsens emeghe ụzọ ka ya na ya bụ ihe ya chọrọ idiskọs ya gwa sọ ha bụgawa ya echi na ihe na ka nọ ya nọ n'ime ụlọ na-ekwu mma ka nwoke apụtazie gbagha rum ka epụta baa nwa ya na sitin rum si ya lakpuru nwa mkpe lakpuru ọrụ ka nna ya lakpuru ga-akọbem rahụ ụra anya baa ṅụ n'anya ọ lakpuru leche ejele ihe ị na-ekwu blekwe taim iji ekwu ya azụ aka na dọg gbogbo ọ gịnị ka imetago onye ihu na onye azụ nara lakpuru ọsịsọ ya na mma ya ihe ahụ ụta ngwu anya chiri kwuo okwu a eme ihe ọchị ya agbagha ezi ụzọ lekwezi ka nne ke nwoke nọ nga ha na-afụbarị nwa ha ma mpa ya ma anọ ha na-afụ nkọsọ aka ọkọ ga mere ha agbaghachi ụzọ pụta ha wee sọ ole ka ọ na-agagakwana ya n'anya ọ gịnịkwana ihe ka ha ewerezi emere ihe egwuregwu mgbe ya batazi gbagheziri ụzọ meghe ụzọ ya chịa ọchị a ya chịrị eme mpa ya achịwakwu onye ihe n'oge achịwakwu mpa ya efesizi mme sọsọ o yiri nna ya mkpi alakpalakpu ha abụọzi juogarịa ibe ya elu ejiri n'ọwa ya banye n'ime ụlọ chịa ntụrụ ihe wọchị n'ihi na the whole drama dị very very funny ke nwoke alakpurukwe n'ọwụte ha shiri nọrọ ọbịa ha kwara kọ ha kwa n'aka n'abalị ọbụla ihe na omeziwo o dere mma ya na mpa ya pụọ ọbịa ya na ya abụọ egwuregwu chiwa ọchị mawa njakịrị gwuo ta na-eshi egwuregwu na taụn ka ha nọwakwara na krismas anọcha ya emekekwere shọ na egosiri dis woman na azụrụ ya azụ 5 o'clock ya ebilitere ya ezachachala ya ehichachala ya eshiela emene ihe niile akwa ọsọsọ ime ụlọ ebe niile na-eke papa ke nwoke agwawa ya sị nne ya sị na o megakwala ha bịa gawa ebe ọzọ na ya bịakwala emengha ha na o doro ya anya na o reprezentala ndị nwe ewere na azụrụ ya ọ na-ereziri ọfụma mana ya sị ka ya gwa ya na o mengakwala ha bịa gawa na nwa ya nwoke gwakwala ya na ọ ga-alụ ya sọ gwabekwe mpa na mgbe taịm ruru mgbe o ruru n'obi igwe na ọ ga-agwa ya dị ma na-elewe nwa ya nwoke anya si ya ka ya bịa ka ya na ya kpaa ya ma ihe ha gara aga ekwuge ọ gwawa ya after all na ya na mmanya gara aga akpa ka ya na mpa ya gakwa na ga akpa ya na mpa ya ga-ekwe enwe ihe ha kwuru ya ma ọ ya ka ha nọchara laghachi ka ha laghachiri back to city ọ gwawa ya sị na ebe shop ya ebughị bụ na kọntena ka ya nọ enwe mọchị ya kposara na ya bute ngwa ya bịa kposa ya n'ihu shedi ya n'ala ihu shedi ya dị so ya nọrọ nwa na shedi ya na ọwụta eshiri mechie mgbe ọchie kọntena yere n'ugezi ha ebe ahụ buruzie dị shu ya na-aga kposazie n'ọnụ ihu shedi ya joinzie ya ha na ya abụọ atọkọ aka ọnụ zụga ahịa zụpụta ahịa n'ihu ya wara awara na ihe azụ itazi 3 months ahụ ejiri duo ya ọ mata ya few months later ya joinara ya shop ahụ ebuo azụpụta ezigbo ego mepe another branch ọsị ya ga nọrọ nwa ebe ahụ ya gakwa nọrọ ebe ahụ every week ya na-enye ihe azụpụtara echeki rekọd ego na-agbatom shop achịa anya ọ ya ka ha nọ ego ọzọ azụpụtara gwa ya sị na echi ụzọ ego na ugboene lekwa ego nọ na ole ihe ya ga-achọ ka e were ego a mee ọ ka ha gaa gbara ala ka ọ ka e were kwụ ụgwọ isi na ole ihe ọ ga-achọ ka e were ego a mee ya gwa ya sị ka e were ya gaa zụta ala na next one a ga-azụpụta ekwu oziokwu ịbịa hụ ndị be ha ọsọ oke ewere ego ọnụtara ga-azụpụta ala ya kpọkwa nne ke nwoke gwa ya na ha azụọla ala na siti ebe dị woman aṅụnwa na-agọzie na nwa ya agọzie na nwa ya ke nwoke agwa mme ya sị na ya azụpụtara ego gwa ya ka a ga hụ ndị nwe ya ọsị ya mba ka e were zụta ala azụta na ala na-ebi next time na mma ya gwawa ya na ya jikwala ya egwu ya nwakwala nwa were egwu
ekwucha okwu ịhụnanya niile ahụ Chukwu eme ebere azụpụta ha ego ọzọ okporozi ụmụnna ya bịa kwụọ ụgwọ isi ha eme traditional marriage mee nwa simple wedding lakpuru dịka di na nwunye echewe ukwu bụọ ụmụ ise na by the special grace of God na ya na di ya rụọ n'ụlọ na village mụtakwa na city ebe ha bi n'ụlọ ha na ọwụ ya na di ya nwe na ụmụ ya etolitechakwala na ụmụ ya awụzighị ụmụaka na ha galitejuola isi na di ya ụmụnne ndị ka nwaanyị alụchakwala n'di then ke last born die na nwoke ke ahụ last born mana nwoke mana nwaanyị very nice young man a graduate bịawa n'ụlọ ha na ya nọrọ usoro na-agakwa shop gagidezie shop ahụ na ha nọzi na sitting room one day na-erigo eri ya gwawa di ya si na ọwawụghị ise ndụ nwanne nwoke ya atụpụkwanụ China ọ gbawa China na otu young boys ibe ya kọpụga na ya akọpụga ka ọ gaa mara ọgbate ya ka befe ma at least mmadụ chikwa n'ebe ahụ satọkwu di ya sirili nwanne di emepeshi anya lee ya anya full of surprise na ya onwe mgbe ọ hanyere n'obi ya na ya nwere ike ịgwa di ya ivu ndo na ya nwere ụmụnne ndị ke nwoke ya etoshiri ma ndị ke na-alụba nwaanyị ọ wụrụ ya nwa ya suggest gara send ya China. The young man eshi n'oche maliri bịa gụrụ ya sa anti mo che nwunye dede m obiọma kpacha ya gụọ ya sị lekwana ka ọṅụ ga-ekwetaba di nwanne nwoke ekwere bụ ọṅụ ọkara agwa ya sọsọfọ ya nwa ikwuole na nwanne nwoke ga-ekwere ya ihe ọgwụ obi die achịwa ihe a n'ọchịchị gbuo ya di ya ekwerekwena o weta aka 2 months after emechara nkwanyere and everything send ya China ya gakwana zụta ezigbo ahịa lọta since ahụ this boy na-agbazi China ahụ taa ka ọ gbachana ka ọ gbagazi bidozie ege ya till now ọ ka na-agbakwa China very nice young man na mba ọ ya ka this guy bịara one day kpoo ya na di ya na phone na ya ahụ na nwa ya ga-alụ nwatakịrị bara ya anya na ọ mkpụrụ anya ya bara mana mkpụrụ obi ya eji na ya ga-akpụrụ ebi eji ha na ọwụ na ha elecha ya nabata ya ga-enyezie ya mkpụrụ obi ya chigide that day wee sị ngwa okporo ọnụ bịawa ya na di ya sị ngwa okporo ọnụ bịawa ọ ya ka okporo nwa anụ ntara bịa mgbe ha bịara ya receive ha di ya nọ na bathroom asaga ahụ sawakwa ahụ sacha ga-eyiri nwe nwanne di ya n'ugbo nọ phone call ọzaga call mgbe di ya wụkwanụ senior brother di ọkpara nna ya shi n'ime mgbụlọ pụta n'ihi na ọ ma na nwanne nwoke na nwunye ya abịala ya gara aga kọrịa ka gwa ya na abịala ya awa ahụ ngwa ngwa ga-eyirizie ngwa ya mgbe ọ bịaziri join ya ha na sitting room ozugbo ọ hụrụ this young girl nwanne nwoke kpụrụ bịa ya akọja bijagarụ ka onye hụrụ ihe n'ọtụwa ha anya kụja dị very obvious na ọ kụjara miss with ụjọ surprise questions a lot of things ridiri n'ihu ya ekopụ chefuo onwe they lost ya jụọ eso ha ma ha ya akụcheta onwe ya sị no ekelecha the lady ebilite kelee ya kelecha ke nwoke ezaga ka ọla gara bịa gụrụzie dede ekelecha after ha richara nri ha nọcha lawa ya jụwa di sị na le ka ọ hụrụ da gị akọjaga like that na ọma onye ọgwụ na ihe eji jụwakwana ya ahụ na ọ bụrụ na the lady etole ya gara sị na ọ ex di ya mana that girl ihe o jiri too ada ya nwaanyị bụ just small thing ya wee very young girl na nwe ebe ọ gbara ya na di ya jụwa di ese onye da girl di ya si nne nwunye ọma ya na ọnwụ obere ihe na that girl na o yiri nwatakịrị ya na ya bụ o mekọrọ ihe years back before ya mata di ya mgbe ya ka dị young ya na-agbaba ya gbaba the boy that time very young girl ya na ya bụ o mekọrọ ihe body girl na ọnwụ na ọwụrụ that girl na ọ ga nga ọ na ugbu a na otole na ọ dịla advance otole ọwụzi hụ na this girl dị ote that girl dị mgbe ahụ very young beautiful and ya so oke ya na o rukwere kụcha oyi ọhụzi na-efile na the girl nwụrụ vampire ọ na-aka aka ya so ya ọhịa eleghị ma ọwụ ya mana ọwụghị ya no na ọwụghị ya na this one kaka ahụ ogologo di ya convince ya papụgo ozugbo ka ahụ eburuga a ga-alụbata nwatakịrị nọ ntara otu mgbe ya na-akọrọ m ihe ugbo na the girl na o ji ụmụ anọ mana recently ka ya chọpụtara
through WhatsApp die phone die na this girl now nwa ya nwoke ka abụọ na ọ ya na die mụrụ ya. Ntie so hi na kwen n'otu isi akọga n'akụkọ ihe niile beautiful story mrahụ n'ime ọ gịnị chenjiri ya na isi na gịnị ya sị nwa mba nọ tayo isi akọgara m n'ọwa otu oshidere na WhatsApp dị ka ya gara through it hụ that na die mụrụ nwanne ya nwoke nwa ya ka abụọ na actually na ihe adị ya kọjara that day onwe ihe dịka story na o jikwara wụrụ nwe detri years back. No, na die matara this girl mgbe ọ nọ university. Na in fact na die will sugar daddy the young girl na support na-enyere ya aka na school ma gịnị na ọ onye nrako ihe na ọ onye na abụọ pitoga mgbe the girl nọ school ma the girl graduate at that time. Gwazie die na ya achọwala elu di no ntorosi ya chọwala ịrụ abịa wuruzie nwanne dike ya na ihe butere nkọja ahụ di ya kọjara that very day. Ke nwaanyị kwu akọjakwu n'ihi na nwanne mgbe ga-aganye nwe sugar daddy no details of onye chọrọ ịlụ mahụ ka ahụ ke na o kwesịghị o dịghị possible. Ozugbo ọ hụrụ onye nwa okorobịa mega ọfụma gbaga China ọ chọrọ ịlụ piam ya switch over gwazie di na ndị di ya bịawala na ya chọrọ ịlụ di. Ndị di ya bịawala ọ chọrọ ịlụ di nụta wuruzie nwanne di ya dize mezie introduce di ya akọja ya jụọ di ya sọ ọ enyi ya nwaanyị ochie ichie na gbogbo nwụrụ nọ elie ya ọ ya efili na ọ bụ ya na o yiri ya ya ma ọ na enwe ihe jikọrọ mmadụ abụọ na ọ na WhatsApp mgbe di ya na-ajụ ya after all ya sokwere zụọ ya na ọ bụghị obere ihe that very day abịara mee introduce na ya gara ife ntị ya efili na enwe onye arụghị ya 30 na ọ bịaziri n'ụlọ ha kọmụnya mgbe ya bịara ghọta that na ke nwaanyị agwa wee sọ dịkwa na ole otu ya ga-esi gwagbuo na ya aha onye chọrọ ịlụ ya this and that na ọ na ya gwara ya aha na ọ gara ịma ma ọ nwanne ya na ọ na n'ote ihe ụwa na-arụ ha abụọ na-akparịta na ma WhatsApp ihe ebegara ime ha ebidokwa ebewekwa again. Ya gụgide meseji screenshot gụgide meseji capture gide messages capture ebe atụzụrụ the main explosion. Ọ bụrụ na nwa nwunye die ka abụọ die mụrụ ya die sendịgakwa na ego die sendịga ego ha abụọ mana nwa ahụ na ọnwa die mụrụ ya elege ihe ka lege screenshot gide emecha the girl sendịara die picture ya na ya abụọ sịrị ebe ha na joint ebe ha gara ga ịta ihe ọtụta wegwajuwa so chetere picture na die so wow chai na n'okpofele na echetele this picture so na ojeka ji picture yes na onye ahụrụ n'anya ka a na-eji ihe eji echete ha abụọ na-akparịta nnọọ so freely ma picture ha na-ese ọhụrụ ihe na-ebege na-ebekwe ya sị mba ya ahụ na enough na ole ihe ọzọ ya ga-ahụ ya ahụ na ya na ya abụọ matara kemgbe this girl no school hụkwuo na ya na ya abụọ epiriwele kemgbe nwanne di eji lụọ this girl hụkwụzie ntụrụ na nwa ya nwoke ka abụọ na ọ dị ya mụrụ ele ihe ọzọ ya ga-ahụ bụ ya n'ahụ ya gbanyụ ya were fon ya baiga na room ya gagide through distance anya mmiri ju ya anya ya bịa cheta na abụọ shwa distance na nne di ya ihe nwere ike ibute ya o nwere ike ịda ọrịa n'ihi na this woman ọ dị fulfilled na ya zụọla ụmụ ya ọfụma na family enwe perfect one. Ụdịrị ihe abụọ ashia na nne di nwere ike ifent na ya ga-lose that woman ya echege ihe ka echege sị otu ya ga-esi handle this matter now. Ya nọrọ nga agwa di ya sị na ele mgbe ya na nwanne nwoke kwuru last ọ gwawa ya sị na ọsọ ọ chọrọ ịga China 2 days ago ya na ya bụ kwuru ajụwa sị ọ gaala na ya sị mgbe ya sị ya chere ka ya kpogodi ya kpọọ nwanne di ya ọ bụrụ na nọmba ya agaghị aga ya kpọọ nwunye si di ya na ụbọchị na this morning na ọ gawala China ọ gara ịzụ ahịa ya sị oke ya gwa the lady na ya chọrọ ịbịa n'ụlọ na onwe ihe ya chọrọ ka ya na ya bụ discuss. The lady asị oke ntị ejikere gakwuru ya ọ jụwa sị ele ihe ya ga-enye ya gwa ya sị mba na agụrụ agụgaghị ya na ya bịa hụ iri nakwa di ya pụọla ya sị na ya biko nwa nga ya nọ na ọ ga-edete ya oji ka ọ pụọ na enweghị ya na ya bọchị ịdiscuss okwu dị deep. Ọ nọrọ nga diga nwa nga ya oji the girl apụọ
ya jụwa this lady si ya na di ya wụ sugar daddy ya mgbe ọ nọ mahadum, na di ya nyechagburu ya aka kwụchagburu m ụgwọ skuul, na ya ahụchana pikchọ ya na di ya sere ebe ha ṅụghị mmanya na joint ebe ha gara mgbe ha na-akọcha, mgbe di ya na-agwa ya ka ya ga-ele property ha, ya ma na ọ ya maka ọ na-abịa, na ya ahụchara messages niile, everything, ma video chat, everything, hụgidezie hụzie that na even though na ugbu ene alụọla ya lụbata ya na ya na di ya ka na achịchị, ọ sịcha ya ntị ewuru ikpere gbuo n'ala sa ntị mbawo na ya akwụsịna ya gwezi ekwuchabụ ikpere nọ n'ala na not only na ya agba ọchịchị kidezi to the extent ya na di ya amụọ nwa ya ka abụọ na nwoke. Di ga-ele were aka ka ọ n'ala chai na chi ya egbukwele yo, na chi ya egbukwele rịọwa esi ebiko na ya tụpụtakwala ya na ebiko rịọwa ebege gbuo ikpere n'ala nọrọ ga-agbabaga n'ime mmụrụ ga bụrụ bọksụ jewelries ya di ya zụkọwara na ya na-ebigere na o buru kama ya gwa di ya na o furu efu na ole ihe ya ga-enye na ọwa ego ole ka ya ga-enye ya ebiko ya mana onwe ya aga ezụtali ya ga-azụli ya ga-emenwe ya afford na ọ gịnị ka ọ ga-achọ ka ya mee ebiko na ya ekwutekwala ya tụpụtakwala ya gwa ya sọ bụrụ na nwa adịghị involved ọ na-ekwu ihe ugbo ya ekwenụ ike na-ele otu ya na di ya si bitere di ya n'ụdị ahụ. In the first place, ọ gwahụ di ya the first day ọ hụrụ nwanne nwoke na adị ama ma ya na dedi ya n'ụdị ọkwara nne ya enwe ihe ha lụọ n'ime marriage kwe ọ bịakwa na mbịa bụ trespass ọ bịakwa ya na di ya nakwa eme ifu ndụ na ọ lụọla di ka ekpere ya na emere mgbe ọ nọ skuul na ọ jangolova ụmụaka nọ skuul na o needed help that time. Ọ bịa lụkwa di ya wee help ọma nwanne di ya gbaga omega ọfụma, ọ wee multi-millionaire before abịa lụọ ya. Ọ gịnị ihe o ji n'aka bịakwutekwe di ya gwa ngwa sugar daddy ya na-awụghị ọgba ya nwe ihe ebe ọ gbara ya, ọ gịnị wụ ihe o ji mee onwe ya la di ya mụọrọ ya nwa ya nwoke ka abụọ. Why? This lady agwawe ya that no di threaten again na ọ bụrụ na ya bịachighị again ya na ya abụọ bidokwa ihe ha na-eme na skuul na ya ga-agwa nwanne ya nwoke na ya ga-ekwupụta and ya achọghị ịlụzi di ya kpatara na ya ejiri kwerezie. Ọ bịazie gwa ya bịa ga-abịa ịhụ ya bịazie ebe ha anọ na ọ dat ọnụnụ ha nọ and that time di ya nọ ya that time ọ gara China ọ nọrọ 2 months mgbe aka ya dị ime na ugbeene ya jụọ sọtụrụ ime yes na ime erule like 3 weeks or thereabout before di ya elo na di ya amahụ na ebiko ọ gwawasị di ya amahụ ihe ewu gezi ya ka ọ werere nwa ahụ nya ga di ya n'ishi di ya na-akwụ ụgwọ skuul nwa ya nwoke ka abụọ enye ya ego differently na aha nwa ya nwoke ka abụọ o werere nwaanyị aga di ya n'ishi wee na-anapụta ya ego ka ọ wụ na ọ di ya mụrụ nwa ahụ tụrụtụrụ. Ọ gwawasị ntị na ọ chọkwa ọ kpọrọ nwa na ya na di ya ga-eme DNA test na ọ di ya mụrụ ya na ebiko ekwekwele ka di ya mara na ya na-ekwe nkwa na ihe dị otu a ga-emekwa again. Ya gwawasị nne ya sị na the fact na ya na di ya nwere ihe ha mege ọ gaghị akwụsị ya ịmara ụdịrị mmadụ ya lụrụ, na di ya nwụghị etretọ na di ya ọ sị na di ya kpọrọ etretọ n'ọnya na ọ bịakwa again ka ya na-ebido na that part ka ya doubtga na ihe niile ya hụrụ ebe ahụ na ihe niile okwu ga na the only thing ya doubtụrụ na di ya si ya threaten ga ya na ihe nwoke ya na ya abụọ biri years ọ na-eme n'ike na isi na di ya threaten ya bịa ka ya na ya abụọ ọ gwawa ya santi na o nwere lot of things ụmụ nwoke ga-eme ụmụ nwaanyị na-ama just like ọmahụ gbasara ya nwa onwe mgbe ọ gwara otu ọ na-amahụ na di ya ga-achọ nwaanyị to the extent irute n'ụdị ya na ọ nwekwara a lot of things ọ na-aga ha ma na ihe biko ya so oke ka ya ga-eche ya na ihe o kwuru ya lawa yet ya gwabekwe di ya ma na mgbe ya pụwara okpola di ya na fon gwa ihe ya bịara bịa ekwu bịa na-elorule di ya ikpere nọ na palọ ya were aka chilie elu ka ụmụachi na-akpọ etubiri ya si biko ọ dị ya n'obi na o kwete maka mme na mme ya nọ ihe na ọkwa anwụ na mme ya nọ ihe na ọkwa anwụ na nne di egwekwa lekwekwe mọchụarị nye biko n'ebe na ihe ji Chineke na bi n'eluigwe na-arịọ ebiko kwere maka mme ya. Ọ ya ka ya gwara di ya si na enwe ihe ya chọrọ ịmụta na ele otu o si ga threaten ọ dị gị nwunye nwanne nwoke na-asọpụrụ ya ọ ga threaten ọ dị gị na ọ na ada gị abịahụ bụrụ ha onwe ebe ige na ọ ga-achụ ya na di ya si na ọ bụghị ya nwa rather na ọ dị girl threatenụrụ ya
ya sị ya nwunye nwanne nwoke sọ gị tretịrị gị nwa so the lady tretịrị onye tretịrị ibe enwere any proof di ya gwawa ya sị na proof niile nọ na WhatsApp ebe ahụ ọhụrụ ihe niile ọhụrụ na ọ ga dandan na ọ ga-ahụ ebe ihe bitere na ọ ga-back to ebe dandan to ebe chat ahụ bitere na ọ ga-ahụ mgbe di gị sended ya meseji na nwanne nwoke nọ ya lụrụ na ọka ya lụkwa di na ya rịọrọ ya ka ya wụọ second wife ya ajụ na Chineke bukọ hakwa ya ọnụ kpọrọ hakwa nwanne nwoke younger brother but just unfortunately na ya like hụ nwanne nwoke dị echi like ya the girl agwawa ya na ọ ya nwawo happiness ya ga-enwe na marriage na ọ bụrụ na ya achọọ ka ivu nwunye ka nụ ihe mere nọ na ka ha bido ebe ha kwụsịrị ya ajụ ọgwawa ya sị na ọkwa mana enweghị ya lụzi ya nwere ike ịpụta ugbu esi ya na-alụgachi mana ya ga-agwa di ya dat na obi ekweghị ya na ozugbo ya hụrụ nwanne nwoke ya echeta na nwanne nwoke wo sugar daddy ya mgbe ya nọ school na nwanne nwoke ga-efeel betrayed that na ọma that na this girl enweghị ihe jikọrọ na ya ọgba ya nkịtị ya ga-alụ ya ka one na two na nwunye ke na ụta ha mege family ha ka ha wo sent na even mma ha onye ọbụla ihe ga-abụashi na ya emechi ọnụ ka joy ya na ọnwa ya zuo oke n'ihi na ọnwa ya wo obiọma ya nwere gara this marriage ya like nwanne nwoke na ya like ya nwa kara di ya n'ugbo na ya lụga elegota ọ ga-esi bịa ka nwunye ka ya nọ ya chọọ ka ọ mara na o tretịrị na ọ ga nwunye ga-amacha ihe niile na ya ga-abụghachi ihe niile mere na ya ejiri sị ka ya ga wuo ihe ọzọ ọ bịara gwa ha na ihe ya na emere dade na ya arụla ime iji egwuo ya egbe ya ma what to do since ahụ na ọ na-ana ya ego o were fonu ha ya n'aka ya scroll down ụta ahụ si scroll ga-ahụzi all these things hụ ebe this game ma voice notes ma messages o send gara di ya ọ ya nwa bidoro dis na ọwụhụ di ya gwagahụ di ya si na ọ wụọla nwunye nwanne ya nwoke na virus ya kwesịrị ịgwa nwanne nwoke kwesịrị ka ọ bata mana ebe nwanne nwoke laikiri ya bata na wa ọ ga-eji iche ụdịka echiche under his brother's nose na ihe ọ na-eme na ọ nsu ala na di ya onye bara mana o ji marriage ya na di ya were threaten ga di and di ya achọghị ime ihe ọbụla ọ ga-eme mesi iwe mee ya ihe ọjọọ o meosi eme na enough na ya gụrụ a lot ya gụọ hụta na all this lady actually batara bi gbasara ya mbriji now ye wereze this messages ebe ọrịa ụwa die na voice note maka o dere ede ebe o threaten ga die na threaten ya na ya dikere na marriage ọ ga-emechekwu marriage affect na family ha na-eme ka saint na ya ga-akpọsasị ebe niile na enwe much na ọhịa ọ dị mgbe emere enwe ewere send ara the girl na kwa so di threaten again na o gedele this thing gwazie ya exactly onye threaten ni be na ebe ya dị after the lady egecha ya si na ya dị sorry na ya dị obsessed na ya dị ke ya dị cause ugbu ene na ya gwala di na ọ gwa nwanne nwoke ihe mere na ya ga-enwe this type of lady ya bụ nọrọ na the same family o mere nwanne nwoke enough mana ị mara ihe dị otu a mechie ọnụ nwanne nwoke anọrọ in the dark ruo ngalugbere na nwere ihe oyiri di ya na-asị ya biko na ya biko na ya mere ya ebere chere mgbe ọbụla mma ya ka juru zejuru nwụọ n'ihi na ekwu oyi ugbo na mma ya ga-aga ọ ga-efe aka na ngwa na nwanne nwoke marriage ya ga-akụsasị ya gwa ya sị oke mgbe nwanne nwoke nwụrụ n'ime the marriage ka ọwụ mgbe gịnị na ọ maghị na this woman ishigodoro nwanne nwoke ri na-ebi gị na ọ dịghị mma ọ jụrụ orere ure kedu mgbe ọ chọrọ igwe ọ na-asị ya na mgbe ọbụla nne di ya zejuru nwụọ sa abụachizie ya a na-achụlazi ya achụla ya so ihe ya sị ka ya bịa kụsatụrụ m ihe n'ugbo ya na truly n'eziokwu na nne di ya nọ ya n'oge faint na onwe mgbe o investigate this type of thing for her family unity na nne di eji egwu ji ya ṅụgarị n'ọnụ ya na ebu ya gaje ụlọ ọgwụ straight off especially ọwụrụzie na diọkpara mụrụ na nwa nwoke nta last born na ha nwa na onye ọbụla ga-efeel betrayed na the thing na ihe ga-abụghachi dị too much ọ ga-akwụ entire family gwogwo ma ihe nwere ma gịnị na m jude elu unu na ele otu ha ga-esi aga about it na m jude elu unu biko msi ya nna m ya sị nwanyị ọma ya sị ana m ihe ikwuru doro m anya ọfụma now mgbe ụfọdụ ị ga-efili na ihe mee na mmadụ ga-anwụ onye ga-anwụ enweghị onye ga-anwụ nọ
otu esi handle mata na-egosi otu a ga-esi react mgbe a nụrụ that mata. Ọ bụrụ na ihe a na-ebidokwu ya ugbo ene, ọ ga-eme nne di nga affect otu unu si ekwu gị. Ọ wụghị enough reason nwanne di ga-eji nọrọ in the dark. Ụdịrị nwaanyị a rere ure jụọ njụ eshi ushi, mana ihe ahụ ọ sị na gị kpọrọkwa nwa ahụ gaa mee DNA test na gị mekwe ike gị mekwe ka ọzọ na ọ wụ di ṅụ. O nwere ike ọwụ di ṅụ mụrụ nwa ahụ, o ji nwa ahụ anaga di ego. That DNA test dị very very important. Ọ ga-enye aka unu gagodo si ya kpọta nwa ahụ, ọ unu aga were sample gị na di ṅụ n'idiri ịmata truly na nwa na ọwụ di ṅụ mụrụ ya. Ka one. N'ihi na mgbe ụfọdụ ị ga-ejide onye oshi n'aka ya na aṅụ through to God. Sometimes ị ga-ejide onye oshi na ya sị ngakwa gaga jụọ, knowing fully well na ị ga-ajụ ị ga-achọta eziokwu, mana ya nwa ga-ebu ụzọ so ngakwa gaga jụọ. The reason ka ọ kpaghepụghị ya ọsị ngwa gị kpọrọkwa nwa gakwa mee DNA test na ị ga-ahụkwa na ọwụ. That DNA test dị very very important ka ọ hapụ ịwụ na ọma ihe ọ na-eme ọ o miscalculatory, ka adị sure na nwa ahụ awụghị nwa di ọ ọwụghị nwa nwanne di. Ka 1. 2, ọ dị mkpa ka nwanne di mara where, and that will be after o mechara that DNA test dị sure na nwa ahụ nwoke ọ nwa ha nwoke. Ọ ga-enye enwe ahụ ihe o ji n'aka agache ịgaga gwa nwanne ya nwoke confess ya rịọ ya mgbaghara. Ọ bụrụ na nwa ahụ nwoke ọnwa ha nwoke ọ ga-enye aka ịmara otu nwanne nwoke ga-esi handle the matter. Ọ dị very very possible nwanne di ṅụ mata because nne kwusoro gwuru nne ke ya. O lecha ihe mere na hụ effect ọ ga-enwe na their mother. O nwere ike divorce nwanne nwunye quietly ya lawa n'ụlọ nne na nna ya gawa ebe ahụ without anybody. Unu nwere ike imejide yourself nwanne adanne di nga bịa kporo mme ya. Emecha ọjọọ esi ya eme ihe unu chọọ ihe unu hụrụ gwa ya ye dizo ya enwe ihe wụ peacefully. But ihe ịkọga nga n'ugbo ene o jụrụ njụ jọgbu udele na njọ na after ịma na this man enwe ihe jikọrọ gị na ya, Faith ebukọ gị na younger brother, enweghị ihe dị man ya ghọtakwa zero onwe go nwa nwavurukwa onwe ifu ndụ na ịlọla di na-aga threaten ya threaten marriage ka ya. Ọ gịnị ga-eme marriage ka ya ha agaghị akọkasị? O nweghị respect for di. Ọ like ihe ọwa ọ nọrọ onye na-agba China ya makpo di. Ọ bụrụ na ihe abụga this lady onda agbarala m gị, ọ ga-echange unu game, and game a ga-akwatu isi either isi ṅụ or isi di ṅụ or isi nwanne nwoke, especially Gonwa because also they obsessed with your husband. So this lady ekwesịghị nọ that family or with disgrace. Bring that die gbobata die na the picture. Mee ihe niile unu ga-eme ka ọ ghọta ma understand. Press ya ka ọ ghọta the effect o nwere ebe nne di ṅụ nọ. Gwakwa ya na Gonwa self step in otu isi handle the matter n'ihi na o nwere also ịwụ somebody ọ na-asọpụrụ. Ọ ga-enyere ya aka unu handle la gbaghara di. Why not? Onye na-deserve hụ onye na-deserve ịsị ngwa hapụ wawa ka ọ nọrọ ọ nwunye ya ọwụghị Gonwa, mana ọ na-ilecha na iso na ndị mere o ji agbacha na ta o nwere great, I believe that young man nwere great respect for you. Ị handle gwawa ya ihe n'ugbo ene ọ ga-pick the more understand ngwa ngwa ji ya evidence o needere ịma. Mana ọ wụrụ na gị ga Chukwu na mebere nwa ha wụhụ di ṅụ mụrụ ya, ọ ga-enyere ya aka ịgbaghara di ṅụ nkwanụ nwanne ya nwoke. Mana nwa wụrụ gị ya achụlagodo that girl mgbe niile ọhụ that boy na ọwụhụ ya nwa mụrụ ya, a ga-enwere retain a little beef ga na-agbagote mgbe niile. Ihe dị iche ihe nwere ụtọ gị na-efili, mana with time ihe niile ga-adị mma. Ọ family, mana that woman need to pull from that family. Ọ dị very very important. Plan anyị ọfụma pull nne di kama gị dewe n'ụlọ ala village ga-godowe ga-ewela ya enwe ihe anya hụ mgbe ọbara ụta anyị sị nne di ọ ga-efe ntị ọ ga-ebuga mọchụarị ashọcha. O nwere ike edie ya kara Gonwa. Obi ụtọ ya wụrụ na after everything I send the stupid woman away. That lady ekwesịghị nọ ebe ahụ a threat to you, to your husband and to her own husband.
don't make mistake about it and they delay kwele because nga ọgbara no ano ke one nkwọcha anything can happen. Odi onye enwe ime na igbu gị na di because di ya dịbe ha aware. Ye send ndị na-agbagbu ha agbagbuo di gbagbuo ka e close matter entirely. Be very very careful. Ụmụnne m ọhịa m gwara enwekwe nnọọ ihe unu ga-atụkwasị unu gwa ya unu si ya gwara ya emechi ọnụ chewe mgbe agadi nwaanyị ahụ nwụrụ ka unu si ya ga-akpuwe ya ugbu ene ka unu si ya ekwere krokotom na ụta onye that stupid woman agwala taa that ụdịka nwaanyị ahụ agwala sa ọkwa ahụ di ya mụrụ ya na ya gakwala achọpụta ọ dị mkpa ka achọpụta as long as enwe nne onye bịararịwa nwaanyị nọ na dị elu ụmụaka niile nwoke ahụ mụrụ kwesịrị ka e test ya ka a mara onye ka ọ mụrụ na nke na ọmụ enwe nnọọ ihe unu ga-atụkwasị ọ na-atụkwasịra m ya. Ụnụ anụkwanụ